Bụ ọjị arụ ike, ọjị ndụ, ọjị ọganihu, ọjị ka anyị ji ekpeli Chukwu tupu ndị ụka abịa, maka na anyị na ndị ụka wa abịa bụ na mmeri okwu eziokwu. Anyị nọ ebe anyị nọ, ndị ụka wa abịa, mana ọjị ka anyị ji ekpeli Chukwu. Unu n'anya unu hụ na obodo niile dị na Naịjirịa na-asụcha asụsụ ha, ma asụsụ anyị Igbo na-anụ ebe ọjị na-asụ, sị anyị bụ ọjị na-anụ ebe anyị na-asụ. Igbo nwere eziokwu, ọ bụrụ ọ bụrụ eziokwu na-agwa m nya mere na ọjị ma ọ na-anụrụ oyibo, ma ya na-anụrụ Yoruba, nke ọ na-anụ Hausa, n'otu Igbo ka ọ na-anụ. Ọjị nwa ji n'aka obodo niile na Naịjirịa, ọ na-alụsịrị m ihe o nwere, ọ na-alụsịrị m. Ndị na-alụ ya alụ bụ ndị Yoruba. Hausa na-eri ya ka nri ama ka onye Hausa dị nnekwu ọkwacha aba na nka ọjị ya ya ọmekọta ọwụ etinye ka ọkịra na-atachi ya ebe ebe ọwụ ọtọ ọjọọ Naijiria, ọ na-agbara ya ọwa. Mana ọsọ anyị ndị Igbo ji ekpe ekpele ụnụ abịa na ụlọ eluchere obodo niile, obodo na-ata ahụhụ. Ọkwa na eziokwu nye ka anyị ji n'aka ka anyị waa ya, anyị kpọrọ Chukwu nke ndụ ka anyị mekwuo nke omenala be anyị, ebe anyị ji bido.